Open Lives on the beat. Injinia Samuel Udochukwu Naji ụmụntazere na-egbu ọmụma mebe ife dị na chi gị kwuru na tupu ibi ụwa Chukwu edeghị ife ikọkụ. Injinia Samuel Udochukwu Naji ọbatazara na-egbu ọma Ogbuagụ Ndagide tinyelugo na-egbu ọma niile ọ na-abụ nke mmelu uju oyi mmekpa ọzọ ndị asịrị akọlụ jebe ndị asịrị akọlụ gaba mana enwere ayiye nna ya dị ike aga na-asịli nwanne ike aga na-asịli mebe ifeji gwalụ gị ife na-eme ka ịmata rapụ ndị ahịa sedese rapụ ndị asị masị rapụ ndị ahịa sedese maka n'ime mmemme njọ n'elu ụwa nụ na ndị asịrị gasị lili mana ndị bụ ndị na-akọ asịrị ife na-eme ka unu mata na ndị kọrọ asịrị akọsigonu nkunu na kọkịta bụ kemelu nkọfọ mana ọgbata ozuọra na oge gasịle na nkọfọ onye anyị na-ekwu maka ya bụ Injinia Samuel Udochukwu Unoji ọgbata ozuọra na-egbu ọmụmụ Chinyelugbo Ogbuagụ Ndagide n'ọya nwa bụ CEO Akụọma Holdings Nigeria Limited ezi nwa kpara akụ elisi ofu onye siri nri zuru ọra niile ọnụ obere agụ nọsịra nwa egbu ọma na si gị mebe Nkechi gbalụ gị aga ege na asị maka na ime mmemme njọ na ndị asịrị ga-akọlili ndị ahịa sede ise na fa ga-abịalili ọrụ mkpa were ejebe saba mebe ifechi gbalụ gị Injinia Samuel Udochukwu Naji ọbatazara onye kwu Ogbuagụ Ndagide Chinyelugbo nwanne nke n'ezie ndị mbụ ejiri gbuo agụ onye ilo gị si na ọdịrọ nkene mwezi onye iro gị ije ka o tinye isi ya mmanụ mụ na-ekwu eziokwu wee na-epụzi anya n'elu ụwa wee fụ ka onye ilo gị na-eli osisi ekachasị n'ime Nkechi bara ibu ka a ga-enye asịrị nwanne m
asịlị nwanne m ịma na nwụrụ ndị na-abịa ka emebie nke mmadụ ka fa wee nweta nke fa ọ bụrụ na mmadụ abịakwute gị wee sị gị n'okeke ma ọ bụ ọka afọsị so onye afọ n'inugo n'okwuru mana okwuru ya n'iru gị ma n'inugo dịka gị na-asịlị nwanne m maka nwere ndị bụ na fa bịa afa nweta ife fachebe ka fa mebie nke onye ọzọ ka fa wee nweta ife ya ka m ji asị gị biko ege na-asịlị n'oli ga-alụ ulu tupu riri nne ya ka m ji asị gị biko ege na-asịlị maka igebe asịlị ịzọghị ụkwụ maka na enwere ife Chukwu delu n'isi gị ndị mozini na saịn ya 24 elders esuzie ya stamp ife ịbịalụ bụ ime ọgọ na ndị ga-emelu ọgọ n'elu uwe rika ụfọdụ gị ga-akpọje obodo oyibo ndị ga-ebidola afịa eziokwu na afọ aka ruo ndị ga-ebunye keke ndị ga-ebunye ọkada eziokwu nwanne m nefe aka ruo na Chukwu ekwuwe okwu n'isi gị na-enwelu ndị bụ ndị ga-ebunye moto ma ndị ga-esi n'aka gị rụsi ụlọ eziokwu na-efe aka ruo Chukwu ekwuwe okwu n'isi gị dịka njezi gị bebe nkechi ịkpalụ gị ike ege na asịlị na asịlị na-emebi ife nwanne mebi ifechi ịgbalụ gị biko ege na asịlị nwanne m ọbata ezu ọra mebi ifechi ịgbalụ gị inesamelu toju ikwu ọmụta zọrọ nwanye egwu ọgụ ndọtụ chielugo na-egwu ọmadịbụ na mepụrụ onye ọ na-efe arụọ eze ọma mere ọga gị ike ke na-asịlị nwanne m ife ịbịalụ ụwa dị mma ife na-agba gị ọkpata zara nwanye egwu ma amụma ka amụma na-ebu n'isi gị inu okwu ọjọọ fachisie ntị gị ịnụ nke ọma imepe ntị gị ị ghara ịzọ ọhịa ụkwụ maka nke bụ ego na-abịa ego ga-abụ ụwa agharị eziokwu nwanne na nke bụ ego na-abịa ọtụtụ akpọgo ego onye ọgwụ ego mana ife eji akpọgo onye ọgwụ ego bụ na uche Chukwu emezugo na ndụ gị ka gị ji wee bụrụ onye ọgwụ ego mana nke bụ ego ka dị n'iru ụbọchị ịkpalụ mama gị ịkpali ekwesie ya ike ịkpali ezi nne Josephine kwesie ya ike na mama gị na-enwe aṅụli iruo na mmụọ na nne gị na-enwe aṅụli ezi nne Josephine na-enwe aṅụli wee na-asụlụkwa ụzọ ka nkebe ego bata na nkebe ego na-abịa na nkebe ego na-abịa ọbata zuo ọra ọbata zuo ọra ego ga-eji
oyibo ma nke ga-eji gonye ezigbo isite ego ga-eji bunye ezigbo isi moto nke ga-eji lụsi nnukwu ụlọ kebe ego na-abịa onye weli iwe ma ọ bịa ya ga-ahụ ọkọ transfọm onye ya ego weli iwe ma ọ bịa ya ga-aja mọtrala Dangote ma nke ego na-abịa ego ị ga-eji wee rụọla ego ga-eji wee lụ ụzọ ego ga-eji depụta n'obodo ekwebu maka nnetie isi ọbata ozuo kenelu m lọlọ gị lọlọ Mrs. Feti Woyonge ezi lọlọ kpata ozuọra nwanyị ọma odozi akụ di ya nwanyị na-enwe aṅụli nwanyị bụ na di ya na-emelụ ndị mmadụ ife ọ na-enwe aṅụli nwanyị na-enwe mmasị n'uwe ya ọ bụrụ na di ya na-emela obodo ọgọ ezi nwanyị n'ịgadị lọlọ kpata ozuọra bili injinia Obi Rice aka na-esi igbo onye ọma Obi Rice anyị ga-anaba oge ọzọ ka anyị ji gata ibe ifechi ikpeazụ bio biko oge na-asịrị nwanne m ọbata zuo ọrọ na nke beto na-abịa n'isi gị na mama gị na-enwe aṅụrị ezi nne Josephine na-enwe aṅụrị n'ịkpali akpasie ya ike ezi nne na-egwupesi ụzọ ka nke beto wee bata ego ga-eji wee meela obodo ibe ukwekwudokwu n'isi gị na-enwere ndị ga-agbanyesi obodo oyibo ma ndị ga-arụsịrị ụlọ ma ndị ga-ebunyesi moto ma ndị ga-ebunye ezi ndị ga-arụ ụzọ n'obodo ị ga-etela obodo prota na nke bụ ego na-ebie ego ị ga-eji mere obodo